Ohanaeze na-ege ntị ndị Igbo ana m ekene unu. Anyị abịakwala na proper sense. Tata bụ 28th of November. Ihe dị iche mere na 28th of November. Ya bụ mbọsị ndị Ohanaeze na UK mere election. Akụkọ mere ya bụrụ na asị na nwaanyị winere election Ohanaeze. For the first time in the history of Ohanaeze, enwetara nwaanyị na-achị Ohanaeze. Site n'oge ahụ ruo ugbu a, o mee na otu afọ, a sị na afọ enweghị ihe ọwụ, o mee n'otu afọ nwaanyị achịwara Ohanaeze. Ya bụ na aga m akpọbata nwaanyị a pụrụ iche, onye na-achị Ohanaeze. A na-akpọ ọ ka mma ka m hapụ ya ka o ji ọnụ ya zara onwe ya. Biko ka nnabata Chief Lady Aqueen Ibeto. Chief, you are welcome to Proper Sense. Biko anyị anabatala gị na Proper Sense. Daalụ nwanne m nwoke Pope ụwa niile, ọ ga-adịrị gị na mma. Proper Sense ekene m ụnụ, Igbo bụ Igbo, ya dịrị anyị niile na mma. Ndewo. Biko kee etutu ahụ a na-etu gị, aja kekọwara anyị ka ahụ a na-etu gị. Igbo bụ Igbo, Ohanaeze. Igbo bụ Igbo, Ohanaeze. Ohanaeze, Igbo bụ Igbo. Afa m bụ Chief Lady Aqueen Ibeto, nke ndị Igbo na-akpọ Ada bụ ụzọ ndị Igbo. Ọ ga-adịrị Igbo na mma. Daalụ. Ndewo. Ada bụ ụzọ ndị Igbo, anyị na-ekene gị. O kwere anyị nghọta na ọ bụ gị nwa na-achị Ohanaeze na mba United Kingdom. Ihe emeela otu afọ. Anyị chetakwara na Proper Sense anyị nabatara gị. Anyị nwekwara ajụjụ ndị anyị jụrụ gị mgbe iwinere election. Ya bụ tata bụ 28th of November. Ya bụ exactly 1 year imere ibidoro chịwa Ohanaeze. Ana m ajụ kee ka ị siri hụ ịchị Ohanaeze, elee ka obi dị gị ịhụ na iwu onye na-achị Ohanaeze taa ka ihe niile si aga? Nwere ike kọwatụrụ ndị Igbo ka isi ebughị ndị Igbo nọ na United Kingdom. Igbo ekenekwa m n'ọzọ. Igbo ndị nwe m, ọ ga-adịla anyị niile na mma. Ajụjụ a erika gbaa ọkpụrụkpụ. Anyị na-aga ọfụma site n'ike nke Chineke. Ohanaeze ndị Igbo, United Kingdom and Ireland General Assembly, udo na-achị ndị Igbo nọ na United Kingdom. Masị na ụzọ abụlụcha sweet, a na-alacha ya alacha. Kama na m ga-asị na otito ga-adịgidelu Chukwu okike abịa ama bụ Chukwu ndị Igbo. Ọ na n'ebe anyị nọ, ọ kwudola anyị n'ihe anyị na-eme. Ana m asị ka otito dịle ya. Daalụ. Ndewo. Ịmara na onye na-achị ọchịchị, anyị na-enwe 100 days in office, then nwekwa 1 year in office, and n'oge a na-eche elee ụdị achievement mgbe onye a na-akụziri achievement ndị o mere. So dịka onye na-achị Ohanaeze, elee achievement ị mere since ị chịrị bata na-achị Ohanaeze? Nwanne m nwoke, achievement dị na Ohanaeze ọ bụrụkwa ihe a na-abụ ejisa ọnụ na-ekwu ihe ofu onye na-ekwu. Ihe dị na achievement n'ụwa nke ị na-eme ụwa na-afụ n'anya. Nke izizi bụ na Ohanaeze ndị Igbo nọ na United Kingdom ebidogo na-aga njem na-afụkọlịta onwe ha, ụmụnne niile a na-enwekọta. Ya bụ mmekọrịta eji malụ ndị Igbo. Ọ bụrụzi nke ọ ya bụ sọsọ onye nọdụ na London, ọkwọnọgwụ na London. Ohanaeze bụ nke anyị niile. Anyị na-aga na gwuru dị iche iche n'obodo oyibo bụ ebe anyị nọ, na-emetụta ụmụ nwanne anyị aka, nke a na-akpọ community visit. Anyị na ụmụnne anyị a na-akpalịta ụbụbụ, ha na-anụ ọnụ anyị, anyị na-anụ nke ha. Anyị na-akwado ihe ha na-eme,
ka anyị nche niile wee bụrụ ofu. Kama bụ ofu. Ihe a bụ ihe na-afịa ahụ n'omume, mana ọhaneze nke a na ndị nke nọ kịta emeghị ọ bụla ihe dị mfe. Anyị enwewego mmekọrịta n'etiti onwe anyị bụ ndị niile nọ na United Kingdom. Ọzọkwa bụ anyị agabagokwa na-aga ngalaba na ụlọ mkpọrọ dị iche iche dị na obodo a bụ United Kingdom, ka anyị na-ajụta ese ụmụnne anyị nọ malụ ndị chọrọ enyemaka anyị. Nke a bụ nke anyị ga-ebidokwa ọzọ n'afọ ọzọ na-abịa wee balụzie ime, maka na COVID bịa mee ya ọ dịka ọ fịara arụ ịnabata mmadụ n'ime ụlọ mkpọrọ. So anyị ka na-enwekọtacha alụ, na-atụkọta alụ ọnụ wete ndị ọkaikpe dị iche iche iji mee ka ihe abụrụ ihe ga-emezu na afọ na-abịa abịa. Anyị na ụmụnne anyị nọ n'ime inwe mkpakọrịta ụka, nwee enyemaka anyị ga-enye nwa ha enyelụ ha. N'ofu aka ahụ anyị ejegokwa na nke dị n'ụlọ wee jekwafụ ndị nke nọ n'ụlọ, tinyekwa aka gbapụta ndị anyị gbapụta ụkwụ ụmụnne anyị. Mana nke dịkwa kakwa ibie bụ na n'afọ ọzọ na-abịa anyị ga-ebido lụbazie ndị anyị gbapụta afụ ebe a ga na-eje na-amụ aka ọlụ ha ga-eji wee nwere onwe ha, ala ịbụzi na nsogbu n'ụwa, kama ha bụzialụ ndị ga-enyere onwe ha aka wee nwee ike ịbanye soro ibe ha na-eme, enyere onwe ha aka iji wee bụrụ mmadụ n'ọganiru. Ọzọkwa bụ ihe dị na ebe ndị Igbo nọ bụ njikọ bụrụ ofu. O mee ka ọ bụ ihe fịara arụ na mbido, mana tata ụmụnne anyị aghọtabago n'ọlụ ka eziri onye na-aje ozi, dịka mụnwa bụ onye oje ozi, ọlụ ka nnọ abịara m ibebe biri ebiri n'ọlụcha ịpụọ, onye ọzọ abatakwa ọlụlụ gawa. Ya bụ nkwekọrịta na nwaanyị ga-emenwu ya, ha ekwetebego na nwaanyị ga-emenwu ya, ada alụwago ya bụ ọlụ, ọ bụla ihe na-aga n'iru ọfụma. Orikabụ ihe anyị lụgo, mana anyị nke a bụ ndị nke ntị ka mkpọtụgodo aka pịchatacha aka n'ihe dị iche iche, maka onye nwa bụ mbido njem a. Njem a akarọla ịbụ njem a ga-aganwu ọ bụ na enwere njikọ, enwere nghọta, agbakọtara agabụla ofu, ọ ga-afịa arụ. Mana anyị enwewego ya bụ ihe tata. Na n'ụbọchị geta anyị nekwa anyị fụ na njirimara ndị ọhaneze bụ ihe mụnwa bụ onye a n'ebe a jikere, ọ bụrụ ihe adịbụ adị na ọhaneze United Kingdom. Mana tata anyị enwego njiri eji ama ndị ọhaneze na United Kingdom. Ọragodi m n'ọnụ etu a ka anyị na-agakwa n'iru. Chukwu gọzie ọnụ. Ndewo ada bụ ụzọ ịhụnanya asị na nwaanyị bụ ife. Ọ dị ka imejupụtara ihe aha e kwuru na nwaanyị bụ ife. Anyị hụrụ ya dị ka ịchịkọtachala ajụjụ niile n'ọnụ. Anyị chọbụrụ ịjụ gị sị ka ihe unu ga-eme n'afọ na-abịa, ya eme ka ijikọtara ya ọnụ na ya na unu na-akwado na afọ a ụmụnne unu anụghị ya na enwere ndị nọ n'ụlọ mkpọrọ eje nyere ha aka, nwekwa ndị kịka nọ ebe ahụ a nakwa na-eje achọ ụzọ esi agbapụta ha. Ya wụ na ndị Igbo enwewego ihe a na-akpọ impact ọha na eze. Ada bụ ụzọ, anyị na-asị Chukwu gọzie gị. Ihe ọzọ m na-ajụ gị wụ ịma onwekwana ọchịchị dị izi, ọwụrụ ndị bekee ha so onwe nke dị izi, onwekwana ọchịchị dị mfe echi dịka nwaanyị nwere ezinụlọ. Ka ụdị ka mkpọ ya na okwu oyibo challenges ndị ị na-enwe ịdị na-apakọta ihe gbasara ndị ọha na eze nakwa apakọta nke ezinụlọ na nke ndị ele ụdị challenges ị na-enwe? Nwanne m nwoke nwere ebe ọ dị izi, mana Chukwu bụ ike m, bụrụkwa ike anyị niile. Enwere m ezinụlọ Chukwu nyelụ m, ya bụ Chineke ji aka ya nye m, maka ọ bụrụ nke m gbabanyela agbabanye na ya ọ ma dịrị etu ọ dị. Kama na Chineke ji aka ya wee pịchata ezigbo mmadụ nye m, mụ na ya na-abụ na-alụkọ ya bụ ọlụ n'ebe ụmụaka nọ. Ekwa m ụmụaka na-ege ntị, nwa ike ha na-enyere m aka, ha etotugo bụrụ ndị ga-ejikọta nwa onwe ha by the special grace of God. So ya bụ enyemaka shida onye Chukwu kpakọrọ mụ na ọnụ, anyị na-alụ ya. O mee ya bụ ọlụ, ọ dị m ka ọ dịzielu m, ọ dị m ka ọ dịelu m izi ma ọ bụrụ ndị kwuru okwu.
sitekwa na nwaanyị malụ obi di ya ọ dịka ọgwọlị agwọ ndị be anyị kwuli ya n'oguli malụ obi di ya ọ dịka ọgwọlị agwọ and ọzọ dịkwa na ya bụ ịmakwala ebe aka gị ra ikobe di gị enwa mala ebe aka ya rakwa okonye gị ọ bụrụ na ị bụrụ onye oke ọchịchọ na-achọ ka ịchọkalịa nke ihe enwe ọ ya bụ ụmụ ihe a na-etisa ezinụlọ ya bụ ihe na-etisa nghọta ịghọtakwana onye gị na ya na-abụ na onye gị na ya na-aghọta gị ụwa adịla unu mfe ọ dịka ọ na-asọ ka ọ bụla shuga m ga-asị kene na onye mụ na ya na-alụkọ ọlụ ezinụlọ bụ igwe mmelụ ihe a m na-eme jidelu m mfe na-asị na Chukwu ga-agọzili m ya gozikwalu m ụmụaka ndị nke o nyelụ m na-ege ntị na-etokwa na-aghọtakwa ntụ n'ala Igbo na-achọkwa iso na-eme ihe a na-eme daalụ. Ndewo. Ịma na asị na ọtụtụ okwu adịrị n'ụka mgbede. Ahụrụ m enwere ihe unu tinyere taa sị na ndị ọhaneze jere ụka jekpere Chineke. Adị m na enwere m olileanya na ọwụ iji kelee Chineke na ọ na-anọgo otu afọ. Ka m jụkwa anyị na-ele anya n'ọbịanihu ka anyị chịkọta okwu ọnụ n'afọ ọzọ inyetụgo anyị ihe a ga-eme n'afọ ọzọ. Unu na-agba atụmatụ ịkpọpụta ndị nọ na mkpọrọ nakwa eme atụmatụ ime ha ihe ndị oyibo na-akpọ reintegrate and nye ha skill ka ha ghara ịwụ efulefu ma ha pụta na ọgbakọ ndị Igbo na ndị ọzọkwa ha nwee ike nwee ihe ha na-eme. So ana m asị ịchịkọta okwu ọnụ enwere nwa ụmụ kepụkepụ enwekwara ndị ọzọ anyị nụrụ gbapụrụ jefọm ọhaneze. O nwere usoro o nwere ihe ndị ọhaneze na-eme iji kpọbatakwa ụmụnne anyị agbapụrụ agbapụ ka ha niile sorokwe na ihe a na-eme n'ọhaneze? O nwere ka esi achịkọta ha ọnụ ka ha bịachikwa mara na ọhaneze wụ maka ha nwa maka ndị Igbo niile? Mmeasị ka mee ka ndị be anyị ghọta na anyị niile bụ ofu, Igbo bụ ofu, Igbo ga-abụgide ofu. Ihe anyị na-ayọ bụ nghọta nwanne na nwanne, njikọ nwanne na nwanne. Maka anyị gbakọta ọnụ nyụọ ya bụ amịlị ọnụ ọ ga-agba ọfụfụ. Na-ayọzi ụmụnne anyị nọ n'ebe dị iche iche, ndị gbapụrụ agbapụ, ndị na-aghọtarọ mmasị kene ndị na-aghọtarọ na o nwere onye gbapụwapụ kama ndị na-aghọtarọ ka ha ghọta na ihe anyị nọ bụ ọlụ oyibo. Onye lụcha ya bụ ọlụ odewe mkpịsị, onye ọzọ ewelụkwa ya bụ mkpịsị were ọlụ. Anyị abịara ịbịa nọla apụ n'ọlụ a. So na ya onye batakwa ebe bịa solo anyị mere ihe a na-eme, anyị abụla ofu lụwa ya bụ ọlụ. Ofu ka anyị bụ, ofu ka anyị ga-abụgide. Anyị nwere open arms for onye ọbụla maka na Igbo bụ oke mba. Igbo bụ mba eji eme ọnụ. Igbo siri ike mana nwaada Igbo dịkwa mkpa. A na-ekwu ekwusi ike na asị na nwaanyị bụ ife, onye etufu na nwa nwaanyị ma nwa nwoke, anyị niile dịcha mkpa na ndụ ụwa ga-abata anyị. Mana onye sizikwa ya si ma egbe ya belụkwa ugo ya belụ, nke sizi ibi ebe na ya gosi osisi ọ ga-ebe ya aka na-akwana ya maka na nkukwa ọ ga-abụ nsogbu dị alụ onye nọ nso o jewe jee nye ineta ọya, mana ya gosi osisi ọ ga-ebe. Ibili yo ibili ka mbili ndị egwugwu ya onye asọ n'ụwa ọ ga-abata anyị niile. Ọhaneze bụ nke anyị niile, mmadụ niile gbakọta ọnụ ka anyị nwebe ọṅụ ka ndị Igbo wee dịkọta ọnụ wee lụọ anya bụ ọlụ Igbo. Ka isi jụọ m ajụjụ next year na-abịa, ọlụ dị ọ bụrụ ihe niile ka na-ekwucha n'ọnụ gbaala ịbụ na ekwuli ya n'akụkọ emere eme, mana ngịwa bụ onye isi anyị na bụ popu na-elekọta common sense, ị ga na-ewetalụ ha usoro ka anyị si aga. Mma nchọ ego ọcha ihe niile anyị ga-eme maka anyị abanyego aka n'ụmụ anyị ndị youths. Anyị na ha ga-alụkọ ọrụ n'afọ na-abịa. A ga na-afụ progress ọhaneze, na-afụ na ọhaneze na-eme proper handover. Maka na last nke anyị mere eme bụ na ọnwa gara aga anyị jeluje mee na Southampton dị
ụlọ akụ n'obodo ime London ebe anyị nọ. Anyị wekwara ụmụaka anyị kpọje ka ha bidokwa n'ebe anwa, ya bụ ụmụaka anyị bido na London. Anyị na-agbasa aka na-emetụ obodo ndị ọzọ, siti ndị ọzọ dị iche iche, ka anyị wee nwee ike ijikọta ụmụ anyị niile ọnụ. Ka abụọ tie mkpu nwaada Igbo afụ na nwoke Igbo na anụ ya. Mana ọ dapụtakwa na onye obodo ọzọ ọ dị ọkwa njọ, mana anyị ga na-anwagodunu ka anyị wee na-eme ka ụmụ anyị ghọta ya bụ asụsụ Igbo, ghọta kọlchọ Igbo, bụrụ ofu na ala Igbo, mee ka ala Igbo na asụsụ Igbo delegaba. Daalụ. Ndewo. Biko Ohanaeze, ọ na-ahụgo na aishi na proper sense Igbo na-ewetara ọnụ ajụjụ ọnụ anyị na-ajụ onye na-achị Ohanaeze na otu afọ ọ na-achị Ohanaeze na United Kingdom. Ọ na-anụgo na ọchịchị adịrị izi dịka o siri kọwaa. Nwaanyị a na-achịkọta ezinụlọ, nakwa achịkọta ndị Igbo, na-achịkọta Ohanaeze, na-achịkọta Ohanaeze n'ụwa niile. Ada bụ ụzọ, anyị na-ekene gị, anyị na-asị Chineke gbaa gị ume. Ọrụ ị na-arụ ịgbara anyị ka isi akpọkọta ndị Igbo, Chineke ga-enyere gị aka ịhụ na imere ndị Igbo nọ na United Kingdom ha eshi ike. Anyị hụrụ mmemme imere na Southampton, anyị niile nọ ebe ahụ kwado gị. Anyị si Chineke ga na-agba gị ume. Ya bụ ndị Igbo, dịka anyị siri kwuo, ọtụtụ okwu adịghị na ụka mgbede. Ada bụ ụzọ, ka ihe ga-agwa ndị Igbo tupu anyị apịachie. Igbo ndị nwe m njem ọnụ, Igbo ndị nwe m ndị Aba, Igbo ndị nwe m ndị ihe ọma na-adị mma. Nkịta bụ oge anyị niile ga-eji jikọrọ ọnụ wee chụba ewu ojii tupu ọ wụọ. O jiwekwuo ya bụ nji, anyị ama amazi nke bụ echiche ma ọ malụ nke bụ ewu ojii. Unu n'anya, unu afụ na ọnwa gara aga anyị kwuru maka think home, ya bụ uche ụnọ na-akpa unu. Na-ayọ ndị Igbo niile nọ n'obodo oyibo uche ụnọ na-akpa unu. Ụfọdụ ga-asị na be anyị adịrọ mma, mana ụjọ adịrị ya. Igbo bụ oke mba, ọ ga-adịcha mma ma anyị ncha gbakọta ọnụ mee ya ka ọ dị mma. Na-ayọ na-asị ụmụnne m, onye ọbụla were obi ya tinyebe n'ụlọ, were asụsụ Igbo gawa n'iru. Ịbụrụ onye Igbo ebe ọbụla ị nọ na-asụ Igbo na-asụsi ike, nye emene gị ifele, maka nọọ asụsụ be nna gị, asụsụ eji mara nọọ njirimara gị. Iji ike ekike Igbo kee ya keta ya mma, maka na ya bụ ndị a na-ekiri ekiri. Ịbụrụ onye Igbo ebe ọbụla ị nọ, ya bụrụ good ambassador of ndị Igbo. Onye metọzi na ibie, onye ekwutọ na ibie, onye akatọ na ibie. Ụmụ anyị niile, ma ndị nọ n'ọchịchị ma ndị na-ebe dị iche, unu ncha dịgbado anyị mkpa n'oge a. Anyị na-ayọ bikonu bikonu ka anyị kwadonu onye nke anyị ebe anyị nọ. Nkwutọ ama enyela anyị aka, nkwuzi ga-akara anyị na mma. Onye na-emete ma onye na-adị emete, nwanne ya dị emete, kụọ ya aka, kpọketie, kọwala ya ka o metere, kama imebi ya emebi. Ka anyị wee bụrụ ofu, wee meenụ ka ndị ọzọ fụnụ na anyị bụ ndị Igbo nwekwara eze. Maka ha na-asị na Igbo enwere eze, kama na Igbo nwere eze. Eji m nke m wee malụ. A na-asị na nwaanyị ọ dịka ụmụ nwoke a nọrọ n'ihe a na-eme. Ụmụ nwoke nọ n'Ọhanaeze karịrị ụmụ nwaanyị nọ n'Ọhanaeze, mana ndị mmadụ amarụ. Mana Southampton kọwalịa, ebe ọzọ niile kọwalịa. And n'afọ ọzọ na-abịa, unu ga-afụ na unu ga-afụkwa ụmụ nwoke even more and more ga-anọkwa n'ihe a na-eme. Anyị ga-abụlili ofu. Ekwensu abịala imebi, anyị etipụgo ya bụ ajọ mmụọ, tipụ ya bụ ekwensu. Anyị ga-ejikọ ọnụ wee mee Igbo United Kingdom ka ọ bụrụ ihe a ga-eji na-eme ọnụ n'ụwa niile. Anyị elivugo by example. Anyị egosigo ụwa na ihe dị mma dị mma, na nwaada dị mkpa, na nwaada dị ife, na nwaanyị bụ ife. Ụwa ga-eji anyị na-etinye na Guinness Book of Record na nwaanyị bụ ihe, and o bido na United Kingdom. Obodo ọzọ ga-eji United Kingdom wee na-ama atụ. Ọ ga-adịla Igbo niile na mma, ụwa niile, n'obodo oyibo na Naijiria. Chukwu ga-edebe ụmụ Igbo, dobe Naijiria, dobe ndị na-achị anyị, dobe ndị a na-achị. Anyị ncha ga-enwe ọṅụ banye n'afọ ọzọ na-abụ 2023, mgbe ihe dị mma ga-ebido meme ụwa niile. Chukwu gozie unu. Chukwu gozie gị. Chukwu ga-apụkwa ka obi ga-adị gị ma a sị na onye Igbo
werela ọchịchị Nigeria na 2023. Nwanne m ayịya onye Igbo ọbụla na-aya ebe ọ nọ. Anyị si Chukwu nye anyị ndị ndu, ya bụ na ndị ọchịchị. M na-ekwusi ike ebe ọbụla m pụtara na m bụ onye ozi, onye na-aza ezi, azalụ ndị Igbo ezi n'ọlụ Igbo. Abụrụ m onye ọchịchị, o nwere onye na-achị, kama ana m ejelu ndị Igbo ozi, na-azalụ ha ezi, na-ekpokọrọ ha afịfịa, na-ayafie. Otu a ka anyị na-ayọ Chukwu ebe ọbụla ifuru onye Igbo, ma ebe ị bịara ifuru onye Igbo chaa, gbachapụ ọsọ si nyekene anyị ya bụ ọchịchị nwantịntị oge ka afụ na anyị ga-emie ọ chawapụta, maka na Chukwu nyere anyị ya, ọ bụla ihe o ji gosi nwa Igbo. Enwere egwu si enye anyị chansị nwantịntị oge, anyị eme ya ka ọ dị mma, anyị eme Naijiria ọ chawapụta. Igbo bụ oke mba, tinye anyị chansị nwantịntị oge ka anyị mee ya ọ chawapụta, ka Naijiria bụrụ obodo eji ama atụ. Chukwu okike abịa ma ga-emeli anyị. Anyị nọ Chukwu n'aka. Anyị na-ayọ bụ tupu ya bụ ihe a na-eme, anyị ga-abụ ofu wee mee ya ka ọ pụtawaga n'ife. Ndewo Ada bụ ụzọ. Biko otu aka anyị ga-eji pịachie nnọkọ anyị na mgbe anyị asụ a. Igbo bụ Igbo, biko taa bụ 1 year anniversary Ada bụ ụzọ na-achị Ohanaeze na United Kingdom. So ọ ga-adịrị anyị mma, anyị ga na-akwado gị, ị ga na-aga n'iru, ọchịchị gị ga na-aga n'iru, ị ga-eme ndị Igbo obiọma. Anyị sị ka Chineke kwado gị na aha Chukwu okike abịa ma ise. Biko ga-ekele ndị mmadụ tupu anyị apụwa. Biko okpukpe ekene m ka na-agakwalụ onye isi Ohanaeze worldwide bụ Ambassador George bụ obi ọzọ, bụ onye isi anyị na Ohanaeze worldwide, ya na ndị executive ya niile. Prọfesọ Ambassador George obi ọzọ ga-agọzi ya maka nwoke dị ebube, nwoke maalụ na ihe dị mma dị mma. Constitution Ohanaeze Chukwu wepụtara anyị ji alụ ọlụ. Chukwu ga-enye anyị amamihe a ga-eji na-alụ ya na-aga. Mmadụ niile dị mkpa na njem a. Nwelukwa ụkpọ ekene na-ebunye ndị executive m niile bụ ndị Chukwu họpụta n'oge a iji wee bring this change ọ bụrụ a reality n'ụwa niile. Olukwu ụkpọ ekene na-enye ezinụlọ m na Chukwu gọzie ha na ka ha si akwado m n'ihe m na-eme. Na-asụkwa ụmụ Igbo niile kwụ n'azụ si na ihe dị mma dị mma, na Chukwu okike abịa ma ga-agọzi gbado ha ncha niile. Onye ọbụla nke ebe onye anọ na ọ ga-adịrị Igbo niile na mma, dịrị ndị agbata obi anyị na mma, dịrị Naijiria na mma. Na-ekene ndị niile dị iche iche nọ n'ụwa bụ ndị ga-achịkọta ọnụ mee anyị Igbo ka ọ dị mma. Ọdịna ndị gọvanọ, ọdịna ndị isi anyị, ọdịna ndị na-echịkọta Igbo, ọdịna ndị echichi, ọdịna ndị igwe, ọdịna ndị ọrụ oyibo. Asị m Chukwu ga-agọzi Igbo niile ebe onye anụ na ọ ga-adịla anyị na mma. Aka m bụkwa nwaada unu ji Igbo eme ọnụ, Igbo jikwazi eme ọnụ. Chief Lady Aqueen Ibeto, Ada bụ ụzọ ndị Igbo, Ada ngala ọnụ ndị Enugu steeti. Adịla anyị na mma. Daalụ. Ise. Biko Ohanaeze, otu a ka anyị siri hụ ya, otu a ka ọ ha anyị n'ọnụ. Abụkwa nwanne unu nwoke, the only people's pope. Any other pope kwa counterfeit. Nke ọzọ nọ na Rome, ọwụcha pope ndị chọọchị, mana nke pope nọ near the people. So ebe a ka anyị si na-ewetara ya na proper sense. I say kachifonu. Ada bụ ụzọ. Ndewo. Merry Christmas, everybody, and happy Thanksgiving. Daalụ. Ndewo.